nọrọ egwu esie eze n'ugbo number one chairman Triangle Nigeria Limited ato eze n'ugbo Atlas Oil Nigeria Limited eze n'ugbo Oranto Oil Nigeria Limited eze n'ugbo Chairman Premier Breweries eze n'ugbo Company kwuru company kaji malato eze n'ugbo onye na-ekwu nwere ibo na-eme a na-ekwu na nkịtị ezigbo nne odera go ezigbo di Victoria Iheọma eze nwunye eze n'ugbo ndị onye le scholarship n'ala Igbo dị ka aja o ji wee bụlala n'azụ nwa ọ n'ala Igbo ọzọ Igbo ndụ ezigbo nwanne m na-adụ n'ụkọbịa ịmakwa na ọ bụ chi na-enye eze ịmakwa na ọkwa n'uchi na-enye eze na nazọrọ eze azọ eze pulepu na be eze n'ugbo eze pulepu na be eze n'ugbo ibe na-akọrọ ebe ọ na-adị ya bụ eze sitere n'aka eze odogwu gbaa n'aka eze ogirisi o mesie ọbanye n'aka eze nwe o mesie banye n'aka na-ekwe eze ma na-ekwe eze mụtara Walter eze n'ugbo nye amụtakwu atọ eze n'ugbo ọzọ Igbo ndụ nke Naịjirịa anekwe eze wee chichesi eze o wee lutu Walter eze n'ugbo ezi nwanne m chi nwe eze n'ugbo ibe na-akọrọ ebe ọ na-adị emesie nyebe eze mesiri lutu Robert eze n'ugbo o wee bụrụ Okobia the sixth ibe a na-akọrọ ebe ọ na-adị maka na mmiri a na-akọrọ n'ugwu ofete ndị ọbụla chi nyere eze ọ na-agba ọbala kwa arọ ka ndị be eze n'ugbo ji enye dunukọbịa scholarship a na-ekwu na nkịtị ibe onye zuru ka ọ ga-eme maka na ọ bụ enyi na-amụ enyi n'ịma na mbe na-amụta mbe mgbada ya eyi mgbada ibe agwọ mụrụ anaghị ara ito ogologo eze n'ugbo kedu maka Fred eze nna nyelugo eze n'ugbo kedu maka Justus eze ndị be eze a na-agụ ọnụ mmadụ karịrị akarị na be eze n'ugbo injinia atụ eze n'ugbo ọlụ ọma ịlụla anyị n'ụwa kalịka o wetala anyị Dunukọbịa local gọọmenti o
uche bue dike na ọkụ nọ ogwu ezi achọba dike ka ọ bịa ọnwụ dike adịrị obodo mma ma ndụ dike na-atọrọ obodo ụtọ ịkpọba atọ eze n'ugbo atọ eze n'ugbo dunu ka ọ bịa onye chukwu nyere eze ga-echi eze maka na anazọrọ eze azọ ọkasị akasị bụ nwanne m Prince Injinia atọ eze n'ugbo abịa n'ụtụtụ ma igwe mmadụ awụsalụ onye kọsịa kpọmeli ya bịa eze n'ugbo ọgaranya maka na ịma na ọjị na-ebulu onwe ya a na-akụrụ ọjị akụọ ọ bụ chukwu mawali wee eze n'ugbo oke osisi dị n'iwu mmadụ na-egburu ya n'ike o si mụ keneli ya Prophet Odi Wodo Keke na n'ọkụ ezi nwanne nke m ọnwa na-etili Igbo niile nke onye metere na n'ọgụ ọkala mmadụ ọkala mmụọ agụ na-eche ibe na ngwo osi mụ keneli ya mụọ na-eke aka ụdụ omelọra na-abịa gana nwabe eze n'ugbo ezigbo ọhịa maka onye nwe ego nwe nwanne dị n'ụwa onye na-enwere ego na-enwere uche eze n'ugbo ahịa gaba arapụgo m ugbo ka anyị luke na-aba gana Emmanuel Onwuda na anụ ọbịa n'ụjọ akụ ụda agbalaka ibie nwanyị ọma mụọ na-eke akụ ụdụ omelọra na-aba gana nwabe eze n'ugbo ezigbo dịbika nwanyị ọma General Manager Trias Airline Director Premier Breweries Nigeria Limited ibucha nwunye ya ogele malụ uche dị ya onye mabika nwanyị ọma ya bụ nwanyị na-aga ogbupụta omume daba ezigbo omume na ezigbo lie amụrụmọbụ deli omelọra na-aba gana mana Injinia atọ eze n'ugbo ọzọ Igbo ndụ nke dunukọbịa ma Naijiria oke osisi Afrịka niile ọkasị akasị nwanne m na ọ ga-adịrị gị mma kelinu nwanyị anụta Victoria Ivoma nwunye eze n'ugbo ọmụtali ya odere ahụ na odere agụ eze n'ugbo ka anyị lụzike na bagana weli ma bagana ebotete abagana ka anyị na-eje Emmanuel Onwuda na abagana owele
onye tigiti mmanwụ oyimi Emmanuel Nwude na Bagana owele Igbo niile na Bagana ọ gbapụlụ mmiri okirikiri na Bagana o tiela Bagana kolota onye ji amatụ na Bagana o mepụlụ onye ọ na-abịa arụ ọ bịazịa n'ugbo dunukọbịa ọ bụlụ ụmụ n'ugbo owele Bagana n'ịgadị ọlụmọlụlụ na Bagana kalịka ọlụlụ kọmputa filling station otorikọlọtọ na Bagana onye ji amatụ na Bagana Emmanuel Nwude Oyimọma ọ gbapụrụ mmiri na Bagana okirikiri ọlụlụlụ ebuke ndị o nyere scholarship nkọ oke mmanwụ Igbo niile na-eti Emmanuel Nwude na Bagana owele oke mmanwụ Igbo niile na-eti arapụgo m Bagana ebotete oke mmanwụ Igbo niile na-eti kedu maka oke spen nwaka unu na Bagana Obinna nwa Melody Ọbalọ na Nọbịa kedu maka ezi oyi St. Clement Nwankwụ dịka ozuome na n'Igbo niile kedu maka barista enyi Ilonze na Bagana enyi ya Bagana niile Amobi Nwezekwe ụgbọ Bagana bụrụ ụmụ gaba Oyima Amobi Nwezekwe ka ịlụzie Ogidi ka ịkpọrọ Ikechukwu na Jemba welimo Ikemba n'Ogidi Ike na Jemba n'Ogidi Oyima Ikechukwu Jemba n'Ogidi Chairman Goda Group Nigeria Limited ọlụmọlụlụ n'Ogidi ya ka anyị je lọtụ ya n'ụgbọ o terikolọta n'ụzọ Ogidi o jele eletrik n'Ogidi onye lụ ụmụ akwụkwọ scholarship anyị bụ anyị Ikemba n'Ogidi okele ịnụ nwanyị Luther Queen Amaka na Jemba ọ dịbe eze nwunye Ikemba n'Ogidi ya na nwanne ya Innocent nwa na Jemba ọnọ na-enyi ya n'Ogidi Ikemba ka Ogidi nwere Iyoma Ikemba n'Ogidi Ikemba n'Ogidi ya Ikemba n'Ogidi Ikemba n'Ogidi nwere Ikemba n'Ogidi ịmakwa na Ikemba bụ oke arapụzie m Ogidi ka ịlụzie n'ụga ka ịkpọwa eselenu ego n'ụga oyi aka m Chris ụga onye oke mmanwụ Igbo niile mmanwụ Igbo niile na-eti mmanwụ Igbo niile na-eti Chris na ụba na ụga eselenu ego n'ụga ugochinyele n'ugbo amazili mba nke isu anị ọcha ọchịagha n'Ọka Dina na Gloria Ivanyo
ego n'ụga kama Igbo niile na-eti ike mebụ na ahịa ka na-agbo ezi oyi ma kedu maka osi ndị Igbo ụzọ ọka ndị anyị na-amadị nwere ịgbanwere mmanwụ Igbo niile na-eti kedu maka Kevin Mude eze ma n'oge chi oge mmanwụ Igbo niile na-eti oke mmanwụ Igbo niile anyị ejebezienụ oyimu ka nzulu n'ụzọ ka mgbabezi oyimu shia dịka obi eze ozu omenugbo Director Emenike Transport Nigeria Limited ya na Chukwu dị nweke ọkpatụ na adụnụ Managing Director Emenike Transport Nigeria Limited oyi na-abụ na agaba yiri ije ekwesịrị mmanwụ Igbo niile na-eti onye nwe ego nwe nwanne onye nwe ego nwe nwanne onye na-enwere ego na-enwere uche Igba mụ na ndị egwu m nwanne m John nwa abụba eze na Chukwu gọzie ya na Nwachukwu Oreke nze nne ya nke nnukwu Michael Okeke akabala ịgba mkpọrọ Michael nwa ụbọchị akamela akpụkpọ mgbada ibe anyị nwa na-akọ ezugo Malinus nwa mmadụ kaze nwanne kedu maka ile mmụọ aka mela ogidi nna m dị nwoke welo aka mela ụgbọ akwala mụ nụ ya kedu maka edozi ụlọ nweke nwoke bụ elibi ya Michael Okeke Ugonabọ n'ịgba akwụ mmanwụ Igbo niile na-eti Emeka Moroko nwa mmadụ ụka egwu jembe ilo egwu anyị na-etili ndị ọganigwe ịba mụ na Ngozi ka nwa ọba agụ ọnwa na-etili ọra ndị ogidi ewe onye ka onye onye